Reverend Father batara na village gị na-preach against idol worshiping. Reverend Father, when I feel na video marketer, Reverend Father wee bata na village gị wee na-preach against idol worshiping, so you can get personal arụsị. Do you understand me? Na ọkwa na ị na-ekpere arụsị na ị ga-eme gịnị ije ka ọkụ mmụọ ya nke a na-akpọ gịnị idol worshiping. Mana that the same Reverend Father ga-ahapụ ndị Katọlik fesikpulu ana n'elu groto, weda nke Virgin Maria nke onye ọbụla. Do you understand me? Na sikpulu ana n'elu Blessed Sacrament. Blessed Sacrament bụkwa aka mere. Virgin Maria akpụrụ akpụ aka mere. St. Michael akpụrụ akpụ aka mere. Do you understand me? And that the same Reverend Father will never come out and condemn onye ọbụla nọ n'ilu all these statues, all this image. Na onye ọbụla na-eme such thing ga-ege ọkụ mmụọ. Mana that is Reverend Father na condemn nka. Na nke a dị devilish, na nke a bụ evil. Na ọkwa na ị na-aba out to this one, ije ka ọkụ mmụọ. Meanwhile, na ndị afụ hibeli this one adaba out to it. Ha chọọ interact with nke a kịta fe ebute ife a na-akpọ ife ndị Igbo na-akpọ ọkwa, amana m ife a na-abịa side unu ya obere oche afọ na-adị ka ọbụrụ oge a na-awa ọgọdọ ọwụwa ma ọ bụgodo kịta sef ọnọdụ n'ilu ya wee kpebe ihe ndị Igbo na-akpọ ile ọma nke ndị Oyibo na-akpọ declare or declare. Etu o chọrọ ka o si wee dị, etu ụbọchị a ga-adị. Mana the same Reverend Father na-apụta condemn onye ọbụla na-eme this one as far as ị na-eme nke a that ị na-ije ka ọkụ mmụọ. Sometimes mpụta ana m ajụ onwe m, how did these people convince you and I to leave this one kịta and start following this one? Ndị Igbo si na onye ọbụla lele nkịta wee gote enwe, even Chukwu ka dịkwa bịa. Abụrụ m religious person, enwere m religion etu ihe na-afụ m. Mana ọ bụrụ na m ejeburu ụka and ọ bụrụ na amụrụ m n'ụka na Katọlik ka amụ mee baptizim there baa m afa onye ọcha. Do you understand me? Kwa aka n'isi naturally. Do you get my point now? Mana today mụ na gị na-abụ na-ekwu okwu a enwerozi religion. Ibule esabiteli ya nkịta I invite ya for occasion, I will come. Ọsọ ya bụ n'ime temple na I will come there, eat and dine with you. They are a human being. Ife na afụ bụ mmadụ. Ibulu onye Muslim nkịta na onwe ife na-eme na mosque ịkpọ m, I will come there. Ibulu na ọ bụ onye omenala nwere agbara unu ebe unu na-eme ife ji ọkụ, unu na-eme one kind of omenala. If you invite me, I will come there, eat with you self. Because ife na-ekwu okwu ya bụ gịnị? Humanity. Do you understand me? Maka na nation ada akpala oke. Ya mpụta ebe a na m agwa gị, no religion in this planet Earth is better than the other. And all here problem Christianity nwere ọ ya wapụta na-present gị no also Jesus bụ the way, the truth and the life. That is every problem no lad. Ya mpụta na m agwa gị ife abụ kwashi. Do you understand me? O nwere onye nọ n'omenala today ka gị nwa na-eje ụka were adị asọ. O nwere onye Hindu today ka gị nwa na-eje ụka ma Jizọs were adị asọ. O nwere onye Buddha, onye Hindu, onye Muslim today ka gị nwa ma Jizọs were adị asọ. Do you understand me? So some of you enwere love n'ime gị. Atakwala Bible go ji wee kwuo ya that na if you don't have love in you, there is no, you don't have God. You don't know God. Do you understand what I'm saying? So onye ọbụla nọ na nke ya ma wee na-asị na nke gị afọ adọrọ m, ife ọ na practice bụ bigotry. Ọ bụrụ na ị na-eme omenala mesibe omenala gị ike kwụba aka gị ọtọ, ihe m kwuru ya na ị na-eje ụka jesibe ya ike kwụba aka gị ọtọ, kwukwuru n'eziokwu. Ị bụrụ Muslim mesibe nke gị ike kwuru n'eziokwu. Nke ọ bụla ị na-eme n'ụwa maka na ọ dị religion na-anụghị na-afụ n'ụwa, o nwere nke ya ndị ọsụrụ ịkpa anyị mmadụ, o nwere nke ya ndị ọsụrụ imegide mmadụ, o nwere nke ya ndị ọsụrụ ije zuo ohi, o nwere nke ya ndị ọsụrụ ịnapụ mmadụ ifie n'ike,
onwere nke endorse evil things. Do you understand what I'm saying? So it baffles me na Reverend Father ga-anọ na Catholic wee na-asị gị na ị na-ekpere arụsị, mana Virgin Maria abụrụ arụsị, krọs Jizọs abụrụ arụsị, Gaddafi Saturn Michael and Moses abụrụ arụsị. Kedu ife bụ imeji afọ? Kedu ife bụ imeji? So why are they against this one but they are in support of this one? Gwagodu m any Reverend Father ịpụta n'obodo n'ebe maka ọ ya emekwala asị gị na Father ekpere Virgin Mary na ada abụọ to Virgin Mary, mana how many of them ka ifu n'obodo pụta publicly si ndị na-akpa abụọ to Virgin Mary fe abụọ na to Virgin Mary? Onwenugo Reverend Father ifuru kwuru ụdị okwu afọ. Cheta na m gwara gị na onye ọbụla lele nkịta wee gote enwe, ife Chukwu ka nọkwa biya. Ya mesịa, help them share this video.